ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na nwa dibịa egbukwana na onye yahoo bịa ka o meeri ya oke ite, na nke kacha nke bụ n'ọkwọ ma onye ọkada bụ onye yahoo nwa wee bịa fana abụ ka o gburu wee ghanye ozu fa n'ime weelu ya bụ ife abụlọkwa na obere ife nke bụzi na ndị yutu obodo gbapụtara wee mụnye bụ onye dibịa ọkụ nya ife butere bụ onye dibịa bụrụ obere ife. Unu ya abịakwa ka unu nụrụ ka nya bụ akụkọ si wee mee. Ọ ya bụ mmadụ sịkwa na go bịa na ga agwa na mmadụ ijekwa na nke kachari nke bụ n'ọkwọ ma dibịa anụnwa ma nwanne ya nwoke so wee na-arụ ya bụ ọrụ. Dibịa dị 22 years, nwanne ya nwoke dị 20 years. Nwanne ya nwoke bụ onye si n'ọnya nwa kechiri ndị anụnwa aka. Nwa dibịa wee weluzie mma wee bee fonu unu fụ ebe ebupụtara ozufa weta proof ka eji wee ghanyezie ozufa mgbe eti nwe ya maka ndị nwe ihu akwụkwa. Unu fụkwanụ okwu agwụ onye dibịa ma ọbara dị na ya ma ife o dekasịrị n'ahụ aja o si no forgiveness. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee maka ndị na-eje ka esi erufe oke ite na iche na-aghalụzikwa onye ihu wee tụọ onye azụ. Amanụ na aghọtara inu a na-atụ na mbunu na-aghalụzikwa onye ihu tụọ onye azụ na ndị dibịa nke ikpeazụ a ebela adọzikwa fa n'obi bụ ọkwọsọ ndị dibịa n'ọkwọ ma ndị ụka na-arụ ọrụ mmụọ na ife niile ka fasikwa egbu ndị mmadụ na nke ikpeazụ adọkwa ịka akọ dịka emere ka ndị mmadụ mata na ife eji wee marụ nwa dibịa anụnwa bụ son of ikuku. Unu fụrụ ka anyị ya dịka onye oshi na ebe ọ na-alụ dibịa ya bụ ebe a na-akpọ ide mmiri nke dị na Delta steeti. Onye nke jekwanụ ka esi eri ya oke ite afa ya bụkwanụ Liberty Friday, ọ dịkwanụ 22 years, ọ bụkwanụ onye Ụmụnede. Ọ bụ na-eme ka ndị mmadụ mata n'oru na Septemba 30, 2025 nwa dibịa anụnwụrụ na-afụ ebe a wee kpọọ Liberty na fonu wee sị ya na ya bịa na-enwere ọrụ mmụọ ya alụrụ ya na-enwere ịchaka mmụọ ya emeri ya. O wee bụ na mgbe ahụ ọ kpọrọ Liberty na fonu na Liberty na oyi ya nwaanyị nọkwanụ na-enwere aṅụrị na-enwere ife mkparị amụ ma na-akọwa na Liberty ejebugokwanụ na nke ya bụ onye dibịa fana bụ kwuo ike na onye gokwanụ ya ego ya ejerori ọrụ. Nwa dibịa gwazie ya na ogogotacha ife ka ọ gbozie ya n'ọnya ka nwa dibịa kpọzie ya mbọsị ahụ wee sị ya na ya bịa na ọya alụzere ya ịchaka mmụọ rụọrịa ya ebụba na ụdịka ọrụ ya alụrụ ya kịta anụnwa na ife niile o tinyere aka na ọya ada agafirili were were na ụzọ ya ga-egheruzi oghe na ego ya ada n'elu na-ada n'ala kama na ya bụ ọrụ ya alụrụ ya na ọ na-asọkwa ofe ife na ya gwọkwa na mmadụ na ọ na-abịa na ọ bụrụkwa na ọ gwa mmadụ na ya marụkwa na ife aya alụrụ ya ya enwezi isi. Liberty wee were maka ya ọ gwazi oyi ya nwaanyị ebe ọ na-eje dịka a na-akọkwanụ na Liberty bụkwanụ ndị yahoo allegedly ya na ọkwam ebe ọ nọ wee mekwa ife mfụ ka nna akọrọ unu wee na-akọwa na ka o nwetazikwanụ ya bụ ọkpụkpọ oku dibịa kpọrọ ya na ọ ya emeziri ịchaka mmụọ ka ego na-ada n'elu ka o bute ike na onye nke bụkwanụ Liberty chọkwana inweta ego nketa nke echi onye ka ọ gbarụzi wee na-eje wee gbaa onye ọkada wee sị onye ọkada na ya bujezie na nke onye dibịa anụnwa. Ọkwa ya ka eruru ebe ahụ onye dibịa wee kọrọbi ya na onye ọkada afọ ọzịkwọfa andị onye ọkada nwunye ya mụkwana ụmụ 5 onye ka a na-akọwa na mbọsị ahụ gacharụ oruzie ka chi efuru onye dibịa anụnwa wee gbaba ndị be Liberty na fonu wee gwafa na ọ bụ onye ntọrị na onye nwatọjekwana Liberty na-aya enye $10 million na ọ bụrụkwa na fa achọ ka nwafa ka natakwa na ndụ na fa weta nya bụ ego. Ndị be Liberty wee sị na fa eji ya ego wee kwebe ọnụ ya bụ ife wee bie na $500,000. Ndị be Liberty wee sị onye dibịa anụnwa na bifo enyekwana ya nya bụ ego na fa na Friday ya ekwukwanụ na fonu bifo enye nya bụ ego. Onye dibịa kwa ka Friday ekwukwa n'okwu asị onye dibịa gbanyụọ fonu ya a na-akpụ ya na fonu ọha azazi ọnọkatakwa opi ike kọlụ si ndị be Liberty na fa weta ego ọ gwara ndị be Liberty asị na fa ya weta na fa na Liberty ya ekwu na fonu bifo fe enyekwana ya nya bụ ego n'ọkwa nya bụ ife ka a na-adọghasịzi. Ndị be Liberty na-akpọzi nwa dibịa na fonu nwa dibịa ahụ azazikwa fonu ya. Ndị be Liberty wee jebezie na nke ndị polisi wee ruo ebe a wee gwafe ife merụ wee were nọmba nwa dibịa ji akpọfa ka afa wee wetara ya ego wee nye ndị polisi welụkwa akaụntụ nọmba nwa dibịa nyerefa ka fa wee kwere ya $500,000 wee nyekwa ndị polisi. Ọkwọ ntu anụnwa ka ndị polisi si wee trakbazie ka amarụkwa n'onye wee chọpụta na efu anụnwa ụnụ na-afụ ebe a. Ndị uwe ojii nke Delta steeti wee wuchie na bie on 23 October 2025. O wee bụ na ka ndị uwe ojii bịara ebe ahụ na onweri ụmụ okorobịa n'ebe ahụ ndị na-apị ife ọpịpị ndị chọrọ ide efe ego na uke ego dorime na fa jụrụ ebe ahụ wee na-etirife ịchaka mmụọ na-etirife oke ite bifo ndị uwe ojii wee jidefa ncha niile ya bụ ife abụrụkwa obere ife. Onye ka ejidere ikuku n'aka ikuku na-akwagharị anya unu afụgonu na okwu agwụ ya agwazi ya na ya ejide ya tata anụnwa.
ọkwa ya bụ ife na-eme n'ụwa ka ịma nke ọzọ. Ndị uwe ojii wee na-ajụzi nwa dibịa na ya kedu ebe Liberty Friday nọ. Nwa dibịa si ndị uwe ojii na ya makwa onye bụ Liberty na ya fụnụbedo onye o wee ru ka ndị uwe ojii merie ofu ife maọbụ ife na-abụ nya Udoma na Udoka kwe n'aka o wee mepee ọnụ ya ozugbo wee gwa ndị uwe ojii na ọmazikwa onye n'ogburie na October 1st 2025 wee kpọrọ ndị uwe ojii wee jebe n'ebe a na-eme mposi dị n'azụ ụlọ bie ebe etechiri etechi wee ruo ebe a wee tịfanọ n'ime ebe a bụ ebe ozu Liberty nọ. Ọkwọ ntu anụnwa ka esi wee kụghebe ebe a etinyechaghị ya maka ndị nwe ihu akwụkwọ anụnwa ọnya ka emepeziri ebe ahụ wee bupụta ozu Liberty ọbụ na ole kacha ana sọsọ ọgbụgbụ ya mana ife afụzi n'ime ebe ahụ bụ ozu na-abụ a na-ajụzi ya kedụkwa ozu onye dị nke o wee gwafa na onye ọkada bụkwanụ Liberty wee bịa n'ọfa na-abụ ka o gburu wee bekọrịcha afọ ife oyi eji wee gbuo oke ite ife oyi eji wee gwọrọ ndị ọzọ ịchaka mmụọ wee buruzie nke fọrọ wee tụwa n'ime onunu ebe ahụ ka ọ nọzi wee na-asa asịsa wee na-agwa ndị uwe ojii na mamia na nwanne ya nwoke esonye wee na-arụ ya bụ ọrụ na mamia so wee gbu wee jụọ nwanne ya nwoke ụnụ ya n'ife nwanne ya nwoke kwuru ọ na-akọwa na mmịa na nyanwa bụ ife kechiri ndị anụnwa onye nke abụzi ikuku bụ nwa dibịa wee were mma esepụtakwara ya bụ mma mana m kpuchiri ya maka ndị nwe ihu akwụkwọ o wee bụrụ na okwu agwụ ya efekasịrị ọbara ebe niile eji ọbara decha ife n'ihu aja Chineke ekwekwana ife ọjọọ. Ọkwọ ntu a ka ndị ya ututi wee mụnye ebe niile ọkụ kụọ ebe niile gbuo unu ya nenekwa unu ife mere ebe ahụ. Iderecha ife onyonyo a nyere m aka tụsa ya maka ndị na-eje ka agwọ ọrụ fechaka mmụọ na oke ite ị na-ejekwa gwakwa mmadụ ebe ị na-eje. The native doctor in his statement said that yes, he was in contact with the said Liberty Friday to do some spiritual incantations for him. He converted a case of spiritual assistance to a case of kidnapping. Contacted a brother that is based in Enugu, a brother to the Liberty Friday, that will have your brother, and if you want to see your brother alive again, you send us a sum of 10 million naira. Having waited and ransom was not coming forth, they murdered not just the Liberty Friday, they also murdered the Okada man who brought him to this shrine. All those people, and I they work for them. So he reached one day, then my brother constantly called them, made them come. So that because he say he need money, so we can't talk finish. Then I can't call the boy, they can't come. So my brother can say, may we hide them, may we kidnap them. So now so we take time, kidnap them. The day break, we can't kill them. Now my brother and I neck. Because our family were a Christian home. So I don't know what happened. But it's only God. So that is why we now leave everything for God and justice to prevail. I wanted to help me. Let them help me to my 5 children. Caleb, open your camera. Open your camera. Come on, see where the fuck Liberty, my guy. See where the fuck Liberty. See where the fuck my guy. Hey, come on. Woman be bad though, woman be wicked. Slaughter my guy like chicken. Fire for that house where they for. You must ask before you do. You see? Nobody is